eziokwu enu wanka dị ugbu ọdụ bank ukwu. Mana ekelela m okwu kele onye nta otu aka m si anabata unu n'ụbọchị nke taa n'oge nzukọ ga-haji asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Abụ m Chizi Ani, unu amara na ihe anyị na-ekwu ebe a bụ ka o si mee na ụmụ ihe dịgasị iche iche. Na nke taa dịka o si ada, ọba ego ukwu nke ala Nigeria ewepụtana iwu atụmatụ ga-eji wee na-edebe wee na-emekọ gbasara ihe ego. Ụfọdụ icheta na ewe oge ha bidoro na ibugharị ego ga-abụ ihe ga n'azụ na aga edebegodi ibugharị ego ịchọọ iwere ego na-ewe usoro ego dịgasị iche iche. Oge a ka esi weta mpekere akwụkwọ ma ọ bụ akara eji ewegasị ego ịchọ izite ego ma ọ bụ zipụ ego ma ọ bụ kwụnye mmadụ ụgwọ site na ụzọ dị iche iche, iwere akara dị iche iche iwere ya zipụ ya. Mana nke a ewetaziri ugbu a bụ na etinye ego ewe ego ị ga-atinye ịkwụọ ụgwọ, etinye ego na ụlọ akụ ịkwụọ ụgwọ, iwere ịkwụọ ụgwọ. Ya niile bụ atụmatụ ha wepụtara ka a ga-eji wee na-eme gịnị, eme ka ego ọrụ n'ụlọ akụ kpọmkwem. Ọ bụ ya bụ nke na-eme ọzọ dịka ibe ya dịka o si da isiokwu anyị kpọmkwem. Mana ihe anyị nọ ebe a bụ ịkwalite nke anyị na ikwu ka o si dị. Isiokwu anyị kpọmkwem tata ebe anyị ga na-agbawere ụkwụ bụ nke a nwanne anyị nwoke mere. Anyị ga na-ekwu maka ya. Ana m ekwu maka Onyema, ya bụ isi afọ kwabokpo na ụlọ ọdụ ụgbọelu nke udo, ya bụ Peace ọdụ ụgbọelu a ka anyị ga na onye chọpụtara ya ofu ọdụ ụgbọelu gbara ọkpụrụkpụ na ya bụ ụgbọelu na-ebu ndị njem, ụlọ ọrụ ụgbọelu na-ebu ndị njem eje mba dị iche iche. Mkpụrụ ụbọchị ole na ole ọ ka na-emekwa ya ka o zipụrụ ụgbọelu ya jee n'obodo ebe ahụ a na-achụgharị ụmụ Nigeria, ya bụ na ọdịda Afrịka nke onuma dịka South Africa. Ọ sị na nke bụ na ya ga-eje zipụ ụgbọelu ya wee kpọnataba ndị a na-achụpụ n'obodo ahụ. Maka ihe ọma nwa amadi a mere kọwaa Nigeria na ebe dị iche iche ji etu ya na-etu ya akara ugo dị iche iche. Anyị wa na tata gaa na ebe a kwuo maka ya, maka na ụfọdụ na-agba apụta sị ndị Igbo afọ ha onwe ha n'anya. Ụfọdụ apụta sị na ndị Igbo ihe ama bụ ego maka ndị ilo ndị Igbo ndị na-anaghị afụ ihe ọma ndị Igbo na-eme. Anyị ga na-ekwu ya na ndị Igbo bụ ndị ọma, ha na-eme ife ọma, na-ebupụte akụ ha na-enyere ndị mmadụ aka. Ịfụkwana ya ka Onyema si mee ya. Ọ bụ nwafọ Mbosi n'ihi ala n'obodo Anambra. Ọ bụ onye ọka iwu. Nwa amadi a bụ nwafọ Igbo kara aka wee gbasibo mbọ ike wee mechaa Chineke wee ya akụ na ụba ohibo n'ọlụ ụgbọelu a na-ebu ndị njem site na mba ruo na mba. Oge ọ fụrụ na ndị a na-achụgharị na ndịda obodo isi ojii bụ Afrịka ka aka na Nigeria kara aka na ndị Igbo, o metụ ya n'obi si na ya ga-ezipụ ụgbọelu ya n'efu ka ya na-akpọnata ndị a n'obodo, maka na ejeana bụ isi iche. Ndị a na-achụgharị ka ha jiri ndụ ha natazie amara ihe ha ga-eme n'efu ka o mere ya. Ọ bụ maka nke a ka anyị ga-ekwu na-ekwu maka ya. Ị ga-eso wee tinye ya ọnụ wee kwuo ihe mara maka ya, na ọ bụ ihe ị chere n'ụdị a, maka na etu dike na nke o mere omekwa ọzọ. Anyị ji ekwukwa ya na-ekwusi ike na ụmụ Igbo bụ ndị Chineke gọziri agọzi.
ọ dị mma ọzọ na-adakwa bụ na aka chịburu obodo Anambra ya bụ nwaba eze Ngige o kwuola okwu wee kwuchie ya ike wee sị na ndị otu ụmụ Igbo na-achọ obodo Biafra na-achọ nnwere onwe na-ewe dị ka akpa ya aka na eje njem pụọ obodo a icheta ịnụ na ndị na ọ bụrụ na ị chetara ị ga-ama na ewe oge ejere iri ji emere emume iri ji na obodo Germany wee ruo ofu onye ndị Igbo ji eje mba jee ebe ahụ adụọ ya aka kwaa ya aka ndị otu a kwaa ya aka wee sizie na onye Igbo ọbụla bụ onye ndọrọ ndọrọ ọchịchị ndị na-ekweghị ka ala dị mma ma ọ bụ na-achọghị ka ala Igbo dị mma na ha bata si obodo a pụọ ya bụ Naijiria jee na mba ebe ha nọ na ha ga-adụ ya aka n'ọnụ. Ọ bụ ihe a na ihe ndị ọzọ ka m na gị ga na-atinye ọrụ na mbịachite azụ. Cheta na abụ m Chizzy Ani, ana m abịa. Ọ bụrụ na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ihe anyị na-ekwu maka ya bụ ụmụ ihe megasịrị. Cheta na ndị ọba ego kachasị elu nke etiti nke na-afụ maka ego na nke esi edebe ego n'ala bụ Naijiria ewepụta na atụmatụ ọzọ nke a ga-eji wee na eme na ibugharị ego ga-abụ ihe ga-ebenata. Nke ha wetara ugbu a bụ na a ga-eji etinye ego ewe ụdị ego ị ga-atinye ihe dịka 500,000 ịchọ ewere ebere nchọnchọm ịchọkwa na itinye ewepụ ego. Ọ bụ ụmụ ihe a niile bụ ụmụ ihe ewetagarị ndị ọchịchị ugbu a wetara ka ewere mee ka obodo wee dị mma. Mana anyị gwara gị na nwafọ Igbo Ifeanyichukwu Onyema nke ama dịka Allen Ifeanyichukwu Onyema bụ isi afọ kwaba okpu n'ofu ọdụ n'ofu ụlọọrụ ụgbọelu nke na-ebu ndị njem eje mba dị iche iche. Ọ bụ afọ mbọsị n'ihi ala n'obodo Anambra. Ọ bụkwa onye ọkaiwu. Ihe o mere nke o butere ụgbọelu ya n'efu ka ndị a na-achụ ọsọ na ọ bụ ndị agbara ụgbọwa mkpi n'obodo ọdịda Afrịka ya bụ South Africa. Nwa amadi a na-eto ya na mba niile. Icheta na ndị obodo South Africa na-achụgharị ndị Nigeria nke ọkaka n'ime ha bụ ndị Igbo. Mana ihe a metụrụ Allen Ifeanyichukwu Onyema aka n'obi o wee mee gịnị bupụta ụgbọelu ya ka ndị mmadụ wee nata. Maka nke o mere ndị mmadụ dị iche iche na ha eto ya wee na-asị na o mere nke ọma. Wee bute na ụmụ ihe a ndị Igbo na-ekwu maọbụ a na-ekwu ndị ilo ndị Igbo na-atụ ndị Igbo na-akọchasị ndị Igbo na ọ bụghịkwa eziokwu na ndị Igbo bụ ndị omere ọha, ọ bụ ndị udo. Mana ụfọdụ ndị ka na-emebeghị maọbụ na-amụta ụdị ihe a ha mụta ya ebe ọ bụ na ọsọ na-achụ ndị Igbo ọkachasị ndị a were ụgbọ njem eji eje njem eji ebugharị ndị mmadụ. Ọ na-amara na unu ga na-enye aka ka ndị be anyị ghara ịtọ na mba. Anyị gwakwara gị sio na aka chịbụrụ ala Anambra ya bụ nwaba eze Ngige na o kwuola wee si na ndị otu ndị ụmụ ntorobịa ndị na-achọ iwere onwe ha nke Nnamdi Kanu bụ ndị onye isi ha nke ndị a megoro wee gbaa maọbụ dọọ ndị ndọrọ ndọrọ ọchịchị aka na ntị ọkachasị ndị Igbo ha bịakwala obodo mba ọzọ ebe ha nọ maka na ha bịa na ha ga-akwa ha aka dọọ ha aka ma ọ tie ha ihe. Ngige na-ekwu na nke a na ọ gaghị eme maka na gịnị na ndị a cheta na ya chekwara ha ya na ha dị n'udo oge ya nọ n'ọkwa ọchịchị na Anambra. Ugbu a mụ na gị ga na-ata ezi ụmụ ihe ala ole na ole ya ọnụ, mana ihe ị ga-ekwu gbasara nwa Ifeanyichukwu Onyema nke n'ihe ọma o mere bupụtara ụgbọelu ya
ka ndị mmadụ a na-achụ ọsọ n'obodo South Africa wee fụ wee lata ka alata n'udo. Abụ m Chiziani. Akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 099 7 1 0 maọbụ 090 223 na 3 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ya ọnụ. Cheta na ọnụkọ bụ ọnụkọ ndị Igbo, asụsụ Igbo ka anyị na-asụ. Anyị anaghị agwa ya ọgwa ma ọlị ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị sụọ Igbo yeleyi. Afa gị ga-abụrịrị afa Igbo. Ị gaghị agwa ya ọgwa ma ọlị, ị gaghị atinye ya asụsụ ọzọ. Iwe tinye ọnụ n'okwu. Ihe ị ga na-ekwu bụ kedu ka esi fụ nwa amadi a, kedu ihe ị ga-ekwu gbasara atụmatụ a ndị ọba ego ka ukwu wepụtara na onye tinye ego ewere ego obere ego na ego ya wee chọkwa na ewere ego na ego ya. Ka anyị webezi okwu n'ugbu a. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ndị ka ị mere nwanne? Gwa akara m afa gị nwanne o. Aha m bụ Oroke Mgbadu. Ebe ka Oroke Mgbadu si akpọ? Ochi ama na n'okpuru ọchịchị South nke dị n'Ebonyi steeti. Afọ Igbo gaa n'iru ezigbo mmadụ. Dịka anyị na-ekwu maka nwanne anyị nwoke nke rọpụtara ụgbọelu ebute ụmụnna anyị a chụrụ na obodo ndịda South Africa. Nna asana nwoke a mere nke ọma ka ndị ọzọ lesitara nwoke si wee na-eme. Chineke ga-agọzikwa egozi ma ezinụlọ ya. Ise. Ihe ga-asa ya ahụ n'ezinụlọ ya bụ aradịrọ ihe bụ ị ga-akọ n'ụlọ ya. Ọ bụ maka ihe ọma ọ ga na-abịa kwamgbe. Anyị nwabụ Naijiria na-agọrọ ya ọbafọ nke ọma. A na nke dị ọba ego mere itinye ego ga-akwụ ụgwọ, ịbịara iwere ga-akwụ ụgwọ. Ihe a dịkwanụ mma ka o si aga maka na ụmụ ego a na-amapụta ma ọ bụ na imepe ọba ego n'ụlọ akụ, ụmụ ego a na-ewepụ ma ọnwa agwụ. Ego a na-amapụta ihe eji akwụ ha ụgwọ ha. Ego nke ha na-ekwu itinye ego ewere ego, ịbakwa ewere ego. Onye nwa nwe ego a ga-emecha were ego a n'oge ikpeazụ ọha nwa bụ ndị ụlọ akụ ga-enwe ego a. A na-erukwa anya ọfụma ka ghara imetakwa ihe mpụ na-arụgharị ibe elu na Naijiria. A na-ekwukwa na nke na-eme ka njọ, a na-achọkwa ịkụnye mkpụrụ arụrụ ala ọzọ ka nke dugbo. Ekelekwa gị. Daalụ nwanne, daalụ. Uche ya dị nja. Ego ha na-ewere oge nke ọzọ ha mapụtara asị na ọ bụ ego eji echekwa ego ha tinyere. Gwa m afa gị na ebe ishi akpọ. Nwanne mmadụ ndị ka ị mere? Ekele m Chukwu onye nkwụ. Kelechukwu ọ ga-adịrịrị gị na mma gaa n'iru nwanne. Dịka ana m ekele nwanne m nwoke isi Anambra were gaa ịkparata ndị a. Ekele Chukwu ndị be anyị ndị Igbo ndị ọzọ pụta nke ihe ahụ nye ndị ọjọọ ndị Igbo nlachi Igbo a na-ahụhụ onwe ha n'anya. Ha nwere nke amara Igbo hụrụ onwe ha n'anya. Ha ma na ọ ndụ achọghị ekwu onwe ha n'anya, ha ma hụ onwe ha n'anya. Ekele m nwoke anyị. Ọ dịghị ibe ọzọ m ga-eti ọnụ sọsọ nke ahụ ndị ewebesịrị m onye nkwụ. Daalụ nwanne, daalụ. Biko gwa m afa gị na ebe ishi akpọ. Ọzọ gaa n'iru. Ebe ka ishi akpọ? Ngwa gaa n'iru. Biko anyị ekwuola ya wee kwuchie ya ike. Nwanne anyị mere nke mbụ anyị mee ka ya nụ ya. Afa gị ga-abụrịrị afọ Igbo, ị ga-asụ Igbo yere ya. Agwakwana ya ọgwa ma ọlị na ịchọ etinye ọnụ n'okwu ihe niile nke anyị na-ekwu ebe a ya gajie. Gwa m afa gị na ebe ishi akpọ. Ọ dị nwata na nna ya biri. Igwe nwa okike ọ ga-adịrịrị gị na mma. Gaa n'iru nwanne. Nwanne nwoke
nke a bụ eziokwu. Okwu ọbụla ị chọrọ ịgwa ya ugbu a ịgwa ya maọbụ ọtụtụ ọbụla ị chọrọ ito Ifeanyi Onyema nke bụ isi ụlọ ọrụ ụfọdụ ụgbọelu nke nyere ndị Nigeria ụmụ Nigeria achụrụ na ndịda obodo isi ojii nke Afrịka wee jee buru ụgbọelu a na-eje ebunata ha. Ịchọ ịgwa okwu ịkụzi ugbu a. Ọ bụ nwafọ mbọsị n'ihe ala n'obodo Anambra. Ọ bụ onye ọkaiwu. Anyị kwukwara gị gwa gị na aka chịburu obodo Anambra ya bụ Wabeze Ngige kwuru wee sị na enweghị ihe a ga-eme ya na ndị ụmụ ntorobịa ndị na-achọ ka ndị Igbo were onwe ha ya bụ zọta obodo ha bụ Biafra na ha enweghị ihe a ga-eme ha ya ga-eme ya na eje obodo ọzọ. Cheta na ewe ndị otu a na-asị na ndị otu ndọrọ ndọrọ ọchịchị ọkachasị n'ala Igbo bịa ya bụrụ agbata obodo ọzọ na ha ga-eti ha ihe, mana aka chịburu obodo Anambra sị na nke a ga-eme maka na oge ya chịrị ọchịchị na ya na ha dị na mma ya chịkwakwara ha nke ọma. Wee gwakwa unu na ụlọ akụ dị elu nke Nigeria ewetara atụmatụ ọzọ a ga-eji wee na-edebe ego n'ụlọ akụ wee na-ewekwara nke bụ na etinye ewude ego dịka site na narị puku naira 5 ịkwụnye ya maọbụ iwere ya na-ewe obere ego ị ga-akwụ iwere ịkwụọ etinyekwana atinye ịkwụọ. Ọ dị ma anyị ga na-ewezi okwu unu gbachita na ị ga-asụrụ Igbo yere eye agwakwana ya ọgwa ma ọlị na ịchọ itinye ọnụ sụọla ya Igbo yere eye. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Nde ka ị mere nwanne Ọkịja ka ị mere mkpụrụ maka aka chịburu mpaghara Anambra. Okwu o kwuru bụ eziokwu. Enweghị eme ka ndị otu anyị megide ya n'ihi na ama mba ọbara mgbe nke mbụ na-ada nke ụwa zuru ike bụ onye isi ya wee na-ekwu banyere ife onye isi ala na-ekwu maka ụlọ ọba akụ wee na-asị na ya bụ ikpe adịrọ mma ma ncha wee na-echekwa wee na-asị otu ọ gaghị esi wee napụtazi 1,000,000 mmadụ ahụ n'ụbịam wee na-asị na ya bụ ife nwa akwa aka nyere anyị ike obodo agwụgo anyị. Ekene m unu. Daalụ Ọkịja, daalụ rinne. Ọ dị mma anyị ga na-ewekwu okwu wee na-aga ịkpọ anyị ịgwa ya afa gị n'Igbo wee tinye ọnụ sụọ Igbo ya lee ihe ka anyị wee mara nke ị na-ekwu wee nụkwa ihe ị chọrọ ikwu. Gwa m afa gị na ebe isi akpọ. Ekele m gị Maazị Chizi. Onyinye ọ ga-adịrịrị gị na mma. Ị na-anwa ukwuu. Ya gazie udo dịrị gị o. Nwanne anyị nwoke bụ nwa amata na-akpọ Ifeanyi onye nke wepụtara ụgbọelu ka ọ na-eje ebunata ụmụnna anyị ọgbanika. Chukwu ga-agọzirịrị ya. Ise. Ihe akwụkwọ nsọ kwuru na akwụkwọ nsọ so onye ọbụla bụrụ onye nche nwanne ya wee na-arịọzi ụmụnna anyị bụ ndị Igbo bụ ndị be aka ji a nọ n'obodo a ka ha ṅomie agwa arụnwa ọkpara na ọ dị mma nṅomi na ezigbo ihe dị mma nṅomi. Abịa na nke ọzọ bụ nwere nke onye tinye ego n'ụlọ a ọkwụọ ụgwọ bee chọọ iwere ọkwụọ ụgwọ. Ọ kpara maka na obodo anyị adịghịzi mma maka na mgbe ụgwọ adịghị anyị anaghị ata nsị egwu n'ọnụ ụlọ ka onye ọbara na-edebe ego onwe onye na-eje n'ụlọ akụ. Ọ maka na obodo a adịghịzi mma ya bụ atụmatụ adọkakwa. Ekele m gị. Daalụ ya daalụ. Ọ dị mma anyị na-ekwu okwu wee na-aga. Gwa m afa gị na ebe isi akpọ. Nna m ukwu Ọkịja gbaghachiri azụ. Ọkịja daalụ mee ya nkenke. Asị m ka m kelekwa nwanne anyị nwoke ahụ gbara mba ahụ. Ya bụ nwa Ifeanyi Onyema. Izibata ụmụnne anyị ka dịkwa maka nke azụ nọ ile nkịta gote enwe maka obodo anyị nọ n'ime ifuru ka o si adanụ. Ndị na-achị otu na-ebusi ụmụ mmadụ ife isi ike dị
si ebe a bụ ebe o si ewute m mana ọ pụta nwanne nwoke a gbara mbọ o kwesịrị ka onye isi ala rituo ya ma ọ bụrụ otu izu ụka ka ọ nọrọ n'oche ahụ chi obodo a ekele m daalụ uche ya dị ya njọ mana ndị ụlọ omebe iwu ezumezu nke etiti anaghị etinye ya ugo na-akpọbata ya na-eto ya n'ụzọ pụrụ iche. Ụfọdụ n'ime ha ndị na-anọchite anya ekwukwara na ha ga-eji ụgbọelu ya wee mere ụgbọelu njem ha. Ụfọdụ imirikiti na ha ekwu wee na-eto nwa amadi a dịka ihe ọma o mere. Ọ bụ nwafọ Igbo. Gwa m afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Afa gị na-ebe ishi akpọ. Ị nọ n'Igbo? Ngwa gaa n'iru. Ebe m chọrọ iti ọnụ bụ na a m na-ekere ndị Solid FM na-ekerekwa GDTV. Daalụ. Ọ maka ndị na-ekwu na Igbo afụ onwe ha n'anya. Igbo furu onwe ha n'anya gboo. Nsogbu anyị na-enwekarị bụ na nzọ ka anyị na-agụkarị mmadụ ibe anyị. Ọ dị ka gị ọbụ Chizi anyị kịta. Onye na-emere ihe ọma ofu ụbọchị imejọ mee ihe ọjọọ edozi ihe ọma niile ime. Ọkwa nwa afọ Igbo bụ ihe mere ihe niile. Tinyere ụgbọelu ga-ezinata ndị be anyị nọ mba ọzọ. Ndị ifere na-egbu ndị na-asị na Igbo afụ onwe ya n'anya na onye anyị Biafra. Ifere dị nke ya. Onye mba ọzọ nyere anyị ha. Ndị ekele ndị ọbụla na-eme ihe ọma n'ala Igbo Chukwu okike adịghị maka ozi ya. Ise. Ọtụtụ okwu. Ndị ekele ndị niile na-eme ihe ọma n'ala Igbo ha na-ere agawa n'ihu. Ha napụ okwu ndị iro. Igbo afụ onwe ha n'ala ihe a bụ okwu ndị iro. Ifere na-egbu ndị iro. Ndị enwe mere. Daalụ. Chiziane, bịakwa ụwa ọzọ. Udo dịrị gị nwanne. Gosi m otu a n'ọnụ. Udo dịrị gị nwanne. Daalụ. Ọ dị mma, ọ ka bụkwa nzukọ ka ị na-ege n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka akara 9.9 ka eji eweta wee na-ega ya bụ ịgbagha ekwurekwu gị na akara 9.9 ị na-alụ olu anyị na mba Igbo dị iche iche ebe ọbụla mana mba ụwa dị iche iche ị ga-eje pịpụta akara anyị n'ọba ebe ị ga-apịpụta ya iwee na-ekiri maọbụ na-ege anyị na ebe niile na-ezipụta ozi gị. Akara ekwentị ị ga-eji wee zipu ozi bụ maọbụ tie uche gị maọbụ kwuo uche gị maọbụ tie ọnụ ihe anyị na-ekwu bụ 099 maọbụ 09977711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ya ọnụ. Gwa m afa gị na ebe ishi akpọ. Afa gị na ebe ishi akpọ. Ngwa nọgharịa ka anyị nụ ihe ị na-ekwu ọfụma we ka o si ada. Ewe iwe otu ebe ahụ isi akpọ adịchaghị mma biko ewe ike kpọghachi anyị. Gwa m afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma ka m were onye nke biko gwa m afa gị na ebe isi akpọ. Ọ dị mma ahụ. Afa gị na-ebe ishi akpọ. Ekele m gị ndị ka email. Ọ dị mma. Biko gwa ya afa gị na-ebe ishi akpọ. Wabaeze. Ebe ka Wabaeze si akpọ. N'okpuru ọchịchị Ugwu. Ngwa gaa n'iru Wabaeze. Asị m ka m tinye ọnụ na ihe nwanne anyị nwoke ji ụgbọelu eje bute ndị be anyị nọ na ndịda mba anyị bụ South Africa na ihe o merụ bụ ezigbo ihe kwesịrị mmadụ ịṅomi maka na ote Ọkịja ji wee kwu onye isi anyị sopoziri ịṅomiri ihe ahụ o mere na-ezigbo ihe ọ bụghị adị ya kee ọchịchị ọwụrụsọ ọchịchị nye ndị bụ ndị ụmụnne ya maka ihe ahụ nwanne anyị nwoke kwuru akwadoro m Ọkịja n'ihe o kwuru onye isi anyị rituo ya ka ọ chịa ọbụgodoro ụbọchị 15 ka ọ chịtụ ka onye isi anyị nwee ike
na ọchịchị bụ ka imete ndị niile a tinyere gị n'obi aka mee na afọ juru ha. Daalụ Chiziani. Daalụ nwanne. Daalụ uche ya dị ya njọ. Onye isi ala na-ege ntị. Ọ bụ na mana enwere usoro eji ịma na obodo ọbụla nwere iwu, mana dịka unu si kwuo atụmatụ onye isi ala na-anụ ya maka na ndị na-etinye nwa anyị Ifeanyị Onyema anyị ga-eji ya na-akpa nganga. Ọ bụ sọsọ ndị ọjọọ a na-akọtọ ndị Igbo oge niile ha akọtọ, ụfọdụ ndị Igbo esokwa ha na-akọtọ. Nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha, nke a bụ nke anyị. Nwaanyị mere ife ọma, mere ndị Naijiria ife ọma. Ndị Naijiria na-etinye ya ugo dị iche iche ka anyị soro wee too ya, maka na etuo dike na nke o mere omekwa ọzọ. O bupụtara ụgbọelu ya o ji achụ aka ya, ụgbọelu o ji achụ njem. Ọ bụrụkwa nke eji akpa nganga, ụfọdụ zụtara nke eji akpa nganga, enweghị ndị bubutere nke ha o, mana nke a bụ nke o ji achọ njem nke ụlọ ọrụ ya. O wee si mba ka ejebutebe ndị a n'efu, maka na o na-ele anya fụ na ndị Naijiria na-achụ karịrị ọka aka bụkwara ndị Igbo. O wee si mba ka ndị a ghara ịtọ na mba, o wee bupụta ụgbọelu njem ya wee jebupụta ndị a. Ego kwuru ego bụ ife o mefuru n'iji mee nke a. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Ọ dị mma ka anyị were onye nke a. Gwa m afa gị na-ebe isi akpọ. Maazị Chiziani, ọ ga-adịrị gị na mma. Dịkwara gị. Ọ ga-abara gị n'eke, bara gị n'ore, bara gị n'afọ, bara gị na ngwọ. Ise. Biko onye ka m na ya na-ekwu? Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ekelekwa anyị, ndị ka email. Dịkwara gị mma. Ndị afa gị ebe ka isi akpọ? Chiwụba, ọ ga-adịrịrị gị na mma. Ndị ebe isi akpọ nwanne? Ngwa gaa n'eri Chiwụba. Ana m ekene ihe mere gị ihe na-ekelekwa gị nke ọma maka na ị na-akwalite omenala Igbo nke ọma. Ana m anụ olu gị oge niile. Udo dịrị gị. Daalụ nwanne. Ise gbakwa gị. Abịa otu ihe a na-ekwu maka ya. Ana m ekene onye bụbara ụgbọelu ya wee na-emere ndị Igbo ihe ọma. Wee na-emeta ndị Igbo na nkịtị n'efu. Asị m Chineke gbaa gị ume. Ise. Ise. Asị m na ọ ga-adịrị gị mma. Ise. Dịkwara gị. Bịa gbaa gị ume. Onye Chiziani. Ekene m gị. Ekenekwara gị nke ukwuu. Ekene m gị nke ọma maka na ị na-asụ Igbo nke ọma, na-asụ Igbo ire ege. Daalụkwa, ọ ga-adịrị gị na mma. Dịkwara gị nwanne. Dịkwara gị. Udo dịrị gị na ezinụlọ gị. Ka anyị nwekwara onye ọzọ. Ọ dị mma. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Chiziani. Nwanne mmadụ. Ekene m, mgbede ọma. Ọ ga-adịrị gị na mma ezigbo mmadụ. Ndị ebe isi akpọ. Dịkwa gị na mma. Mbụ Onyekachukwu, echi m Enugu akpọ. Onye ka ọ ga-adịrịrị gị na mma o. Biko achọrọ m ka inyere m aka were ugbo ekene wee kenere anyị nwa anyị nwoke nke je edunete ụmụ anyị nwoke. Biko ya bụ nwoke kwesịrị inyomi akparamagwa ya dịrị ugbu na obodo a. Ihe na-ekwu na nwanne anyị nwoke sịrị na ọ bụ gọvanọ ndị Anambra. Ma eche ya ọnụ okwu ị ga-asụ asụsụ Igbo yele eye ka anyị wee nụ ihe ị na-ekwu nke ọma. Afa gị ga-abụrịrị afọ Igbo. Ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo ekele ọlụ eke. Ịchọọ ịsụ Igbo yele eye tinye ọnụ okwu
nke anyị na-ekwu maka nke anyị wepụtara taa ikwu maka ihe ọma nke nwanne anyị nwoke Ifeanyị Onyema mere nwaafọ mbọsị nke ihe ala na obodo Anambra nke o mere ndị Naijiria niile gbaa gburugburu. Akụ ya abago ọha maka na aka ewe ndị tọrọ ebe a, ndị achụsịsịrị chụpụ ha n'ụlọ ọrụ ha, mebisia ụlọ ọrụ ha maọbụ ebe ọba ahịa n'obodo ndịda isi ojii, ka nwanne anyị nwoke nechara ya wee fụ na ndị Naijiria na-achụ achụ na ọka aka na ndị Igbo, wee bupụta ụgbọelu nke ụlọ ọrụ ya wee je bubata ndị a. Anyị na-ekwu maka ya, na-ekwukwa okwu a aka chịburu obodo Anambra kwuru, nke ọ sịrị na oge ya chịrị ọchịchị nọ n'ọchịchị dịka onye na-achị Anambra, na ya chekwara ndị otu ndị na-achọ ka ndị Igbo were onwe ha weta obodo ha nke bụ Biafra, na ya na ha dị n'udo. Ya mere na ọ bụ na ya jee njem na mba ọzọ na agaghị akpatụ ya aka icheta mara na ewe na ndị otu a na aba wee na-asị na onye ọbụla bụ nwaafọ ndọrọndọrọ onye ndọrọndọrọ nwaafọ Igbo nke na-eme mpụ maọbụ na-akwadoghị na ọ bụ na anaghị emere ndị Igbo na-anaghị eme ihe ọma, na ndị ahụ bịa obodo ọzọ na ha ga-etio ya ihe. Oge eji emere emume iri ji, ụmụ Igbo mere emume iri ji n'obodo Germany, ha tikwara ofu onye ndọrọndọrọ ọchịchị nke n'ala Igbo jee ebe ahụ ihe. Wee gwa gị na ụlọ ọrụ ọba ego etiti nke Naijiria ewepụtara atụmatụ ọzọ, nke bụ na ewe ụdị ego ị ga-eburuga na maọbụ chọọ iwere n'ụlọ akụ ugbu a n'ebe ị debere ya, ị ga-akwụ ụgwọ, ịchọkwa na itinye ịkwụọ ụgwọ, ịchọ iwere ịkwụọ ụgwọ. Ọ bụ ya bụ nke anyị na-ekwu n'ụbọchị nke taa, mana anyị ga na-ewere okwu unu na ịgwa ya afa gị n'Igbo wee sụọ Igbo ya ele agwakwana ya ọgwa. Gwa m afa gị. Ọ dị mma ka m were onye nke. Gwa m afa gị biko. Ekene m gị maazị Vivian. Ndị ka ị mere nwanne o. Akwa anyị dọị. Ndị ka ebe isha akpọ nwanne. Ya ihe ka ikikere na-ekwu. Nwanne na ọbụ ọshị ya ogbuzuru. Ogbuzuru. Nwa nkanụ gaa n'ihu. Ya m chọrọ ikwu na achọrọ ikele ezigbote nwaafọ Igbo nke wepụtara ugwu ndị eji wee bulete ụmụnne anyị. Ọ bụ eziokwu na ndị ofe mmanụ kara ọnụọgụ ndị ebulete, mana o mere ihe aha iji gosi eziokwu okpu mmemme ahụ ekpuwerie o tozuru ya etozu, maka na ihe anyị na-afụzi tata onye na-etorubeghị ikpuwe okpu mmemme adịghị ekpuwe ya okpu mmemme. Otu ahụ mere ka ndị okpu mmemme na-eji eme, anyị na-ekele ya, anyị na-asị ya jide aka ka o ji abịa na nke dịbụrụ ọma mbara n'oge gara aga. Nwa amadi anyị ihe ọ na-ekwu uwe eziokwu, ọ ya nwa mepere anyị anya anyị ji wee mara na ego dị na ndọrọndọrọ ọchịchị. Ọ ya nwa mere ka Igbo mara eziokwu na-agwa anyị na ego adịrọ, mana o were ndị ya wee chụọ aja ahụ ọ chụrụ mere ka onye ọbụla anya mepe, onye ọbụla amatazie n'ezie na ego dị n'ọchịchị. Ya mere anyị nwabụ ndị na-achọ iwere onwe anyị amaraghị onye ọhụụ anyị ma ndị anyị na-achọ. O nwere ndị ga-abata ebe ọbụla ha gara bụrụ ọgbara bata, mana ọ bụghị ndị mmadụ dị ka ya. Ya mekwere ndị ọzọ were ire ha gụọ ego ha ọnụ, ịmara na isoro ihe na-enye anyị nsogbu n'obodo a. Ịbịa ebe ọbụla ị chọrọ ije ahụ ga-enwekwa gị mme, anaghị ejikwa igbe agwa ya onye ọcha. Ọchịchị Buhari anyị amaghịkwa ihe ebe anyị na-agaghị aga. Onye ọbụla n'ọgwụ onwe, ọ bụrụ na ị nọọ na IPOB dịka ụbata n'ọkụ ọdịrị Igbo na mma ka anyị na-eme, ọ bụrụ onye anyị chọrọ imegide ya ka anyị ga-akpọpụ ndị Igbo ma nwa okoro ma nwa agbọghọ ma ndị nne batara
adịma nwanne nke a bụzi ịchọze ikwu nke ahụ n'uju ya ịbịa ịpụta ịbịa kpọtụrụ anyị ịchọ ịgbasa ozi ahụ dịka isi chọọ ịgbasa ya bịa na ngalaba azụmahịa ya agwaghị ihe a na-ewepụ naanị wee na-eri ya iwee kpọpụwezie n'otu ewee gebe ntị ịbịa kwuo ya hoo ha mana ekelela gị maka na atụmatụ na mbụ alụ niile nke itinyere ọ ga-adịrịrị gị na mma ka anyị wekwara okwu a biko gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ ọ ga-adịrị gị na mma ndị ebe ishi akpọ ọ dị mma gaa n'iru Chukwuka bịa maka gọzie ya ise ndị be anyị si na ihe ọjọọ na-aka nso ịmụta anyị ọma na-esi ike ịmụta ndị Igbo ndị ọzọ baka ji akụ ha na omume anya ahụ amadị eme ọ bụrụ na ọ dị etu a n'ala Igbo nsogbu anyị na-enwe n'ala Igbo karịa ịdịtụ mfe karịa ka ọ dịkwa nneke ife ga akụkọ na-abịa maazị abụ ihe ọjọọ ka akụkọ na-abịa mana ihe ọma ndị ọzọ ji na-enyete ndị aka Chukwuka bịa maka enye ozi ya n'uju na-abịa na ise daalụ ihe ndị ụlọ akụ na-eme ọ dịrị mma ihe ọjọọ na-atụ ime mụta ihe ọjọọ ọ bụ na ihe dịkwesịrị na mbụ ọnụ ụlọ na ana ka a na-enye ego oge mbụ mana ọ bụ ha si anyị ji adebebe ego ka ha nwere na-enyere ndị ọzọ aka na-enyekwa anyị ego dịka ha etinye ndị na ụzọ ga-abụ ndị egochi kwụọ itinye kwụọ atọ mma aka chiburu Anambra steeti bụ Ngige ịkpọ anyị ịsụ asụsụ Igbo ọnụ ka gbasụ maka ndị Igbo ekelela m onye ukwu kelee ya nta ọ ga-adịrịrị ndị Igbo niile mma Chineke ga na-agọzi unu ọ bụ Chizie Ani olu ya ka ị na-ege ọ dị mma abụ m Chizie Ani ka m nwere okwu a gwa m afa gị na ebe ishi akpọ igwe bee ya nkenke daalụ ọnụrụbe nwanne ya gbara n'ọsọ nwa nke isi ojii niile wee ha ga-echi ya ma ọ bụ na Buhari ekwere na ọ gara ike ya n'ọkwa ngwa daalụ gwa m afa gị na-ebe ishi akpọ gaa n'iru echere m nwa okorobịa mere ihe a ga-ebulata ndị be anyị ndị nke tọrọ na ndịda Afrịka anyị ihe o mere wee ihe a na-achọ nwa Chineke ime ya mee ihe anyị na-ekele ya ekele abịa na nke Ngige na onwe ya ọdebe ọ na-aga ya ga maka nwoke ọ ya kọrọ Anambra steeti eziokwu ana m asụ Igbo ama m omenala Igbo ana m emechi ike wee jiri ya na-akpa nganga gwa m afọ gị na-ebe ishi akpọ ị na-emeka agba eje ọdụkwa nwanne ee ọ ga-adịcha mma udo dịrị gị nwanne ezigbo mmadụ ka ị bụ ke maka ezinụlọ gị ama m na udo dị ngwa gaa n'iru nwanne otego nnụrụ olu gị gaa n'iru daalụ ngwa ise dịka onye gbasara okwu na-ekwu ka m tiri ọnụ ihe gbasara nwa anyị nwoke bụ Ifeanyị ọ mere ya ihe ga na-ekwu na ya bịa na-emezi ọfụma nke anyị na-ahụ n'anya onye ọbụla bụ Ifeanyị dịka nke na-ahụ uwe ọchụ anya maka mmadụ bụ ha bụ Ifeanyị anyị ihe na-arụ na Chukwu ka anyị bụ mmadụ na-ahụ ọfụma otu anyị bụ Chukwu zụtagịrị ozi ya ka ị na-agwa anyị okwu na igwe na-ekwu okwu o wee bụrụ afa abịa n'Enugwu nke be anyị a na anyị mara
otu o ji were ya ji esi nri bụ ụgbọ nke na-efe efe wee bụlata ụmụ anyị na-oge tere aka ya bụ ihe obi ya ga-enwomi ma a na-ekelekwa abụghị na ọ dịghị ntị na igwerikwo nkịta mana ama m na ndị mara ga-ezu zuziere adịmma daalụ nwanne m nwoke Emeka biko ọ ga-adịrị ndị Igbo niile mma ndị Igbo fụrụ onwe ha n'anya maka anyị na-afụ n'onwe anyị n'anya ọnụrụbe nwanne biko ya agba n'ọsọ okwu niile ndị okwu ha batara na nke a na-abata biko ya wute n'ụlọ anyị ekelela m onye ukwu kelee onye nta otu a ka anyị ga-ejiji nwayọọ wee na-apịachi anya maka na ihe a ga-eme karịrị akarị ugbu a cheta na abụ m Chizie Ani